ugbu a anyị na-aga igosi season 2 kirie nke His Royal Highness Eze Obidiegwu Onyeso of Nri, Eze Nri. Kirie nke ya ka ịfụ na ofu okwu ọma. No. Nke ọzọ dịkwa ebe a edowekwu ya tupu anyị mee ife ọna. Dịka anyị si wee kwu maka nri mee ruo nwa iri anwa nọ na Egypt. Nna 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 anyị nnekwu eri anwa ruo nwa Jacob. Eriwo nwa Jacob. Jacob unu maara ya ruo nwa Isaac. Isaac anwa ruo nwa Ibrahim. Ibrahim mụtara nwa na-abụ before nwunye ya mụtara nwa. Nwunye ya Sarah mụtara nwa Egyptian maid mụtara ya diọkpala. Diọkpala nke anwa Ishmael. O jiri eme diọkpala maka na ọ etu omenala ndị Igbo si eme. Na ọ nwaanyị imele ego n'isi ya mụtara ya nwanne nwoke ọwụna ịkpọtara ya diọkpala. Onye ka o jiri Ishmael wee mee ife ọwụna. Ọzọ ka anyị na-ekwu na Eri nna Eri oge ada bụ nwa Jacob ọfa. Eri anwa fa wee rapụ Egypt oge Chukwu kwuru gwara Ramsey Pharaoh of Egypt ka ọ rapụ ụmụ Israel kafana o wee rapụfa fancha niile wee nawa wee wuru mass exodus o wee gbalide wee lute na be anyị gbaa agụ niile ha gbara ije ka eji eji na-aga ọwụ nnekwu ife ha na-eme wee lute ebe ha lutere elute nna ha wee eri anwa wee lute obodo a na-akpọ Eri Aka. Ugbu a ya naghachiri ụfọdụ nwere ike ịsị mmadụ kee ka ndị Israel si dị ọcha anyị dị oji. Ndị ọkachamara kọwara na ọ bụ anyanwụ butere ya. Ngwere kwenụ nkọwa ndị ọzọ ndị mmadụ ndị ọzọ ndị ka mmara kọwara na anyanwụ na-eme mmadụ dị oji. Kirie nke Barrister J.J. Emeka of Aguleri, Enugu Aguleri. Mụ bụ Chief Barrister J.J. Emeka okwu Emoka aka of Aguleri Kingdom. Yeah, Barrister bụ ọkaiwu. Yes. Married the throne of David and the Solomon. All part of it there. Dịka ndị ọ bụghị napụghị okwu n'ọnụ, ịma na ndị ọkaiwu na ndị ọkaikpe fa na-atụka ogologo okwu atụ ehekarị ha n'ọnụ ikwuo nke bụ eziokwu. Ọnọgodo achọ ọcha ha sị gị na ọ naghị achọ ọcha. Ha agwaghị ihe kpatara na ọ naghị achọ ọcha. Dịka gị nwa bụ onye gụrụ akwụkwọ nke iji ekpe ikpe, unu anaghị ekwete ma ọ mụọnara na ihe aha unu chọrọ ka ọ bụrụ. Ị na-ekwenye dịka onye ọkaikpe na ndị Igbo bụ ndị Israel ma ọ bụ ndị Hibru? Ife a bụ ife mbido nye nsobido. Onwe a na-akpọ Aaron Patinkin. O si na ndị Israel bịa. Onye due bụ Archie Ben Obi. Ka wee mechie nchọpụta ya na-akpọ research. Mgbe o mechara ka o ji wee kweta ma Eri bụ Eju ọ na-abịara ebe a. So na ndị Igbo bụ ndị Israel ka ha. And the Israel is backed up by the Bible itself. So iri adịrọ ebo eri nke anyị na-ekwu maka ya bụ eri nke nwa Gad. Enu ebe nwa a na-akpụ ya Obu Gad, like in Israel and in Igbo land. Mmadụ na-alụlụ nna Obi. Eri nwa abịa ebe alụ ọlụ Gad Obi. Gad ahụ bụ Gad
nwa Jacob. Jacob bụ Israel. So na enyoro ozi enyo both historically and by research, Igbos are Jews through their descendants. Ndewo. Ọ dị mma unu nwebụ ndị oke amamihe. Kedu ihe kpatara ndị Igbo ji eji oji kịta ebe ọ bụ na anyị bụ ndị Hibru, ebe ndị Hibru kịta na-acha ọcha? Thank you. Iwe abụọ bụ climatic changes. Our continental climate kpatara our color. Ọ nwere a na-akpọ DNA. If you get my blood now, get the blood of the present Prime Minister of Israel, Benjamin Netanyahu. Muna na abụọ blood guy. So all color African sun kpatara ji dị oji ma red dị yellow. So it has been proven scientifically that the DNA of Igbo person is the same thing like DNA of an Israeli. Anyway, as a cultural history, Galagama series of people in the Beleba, different universities all over, my America, my India, my Ethiopia. If any now, one can come, I can number Walangana. So one and your belief melama. Here we are not I mark, not your mark, ABF Flonana. Any name who they now also more than a different books of history, archaeology, anthropology, punch up by fair life. No book God name Guagulere. Ndị Igbo kacha Chukwu mbelunu kunu kacha. And nkacha bụ Chukwu mbelunu maka na mmuchu direct kunu. Ndị Igbo, the Hebrews, the Jews are direct sons and daughters of God Almighty. So onya ka ibe ọbụla imele onye Igbo o mecha ọ ga-survive. So nwere ibe ọbụla aka nwere ndị emeli ndị Igbo iwe emeliwe ma iwe Nigeria ka ejike bụrụ na bụ ndị Igbo. This is an enterprising tribe. Ego niile akpatara so 20 naira ka enyere ma ama buche buli egwu iwe Nigeria ji eko na Abuja, Lagos, ugwu Hausa niile ọ ndị Igbo ma na-eme ka ya suppress ebe. But being the direct children of God, maka na ụmụnne Jizọs ka they will triumph. Ndewo. Aha m bụ Itemba Emmanuel. Nwa bụ Ichie Asa. Abụ m onye nke bụa n'osolo onye isi oche n'Enugu Agụleri Progressive Union, Atan Union. Ndị Igbo bụ ndị Igbo ndị Israel bụ ovu. Maka na mbido Igbo ka na anọ na-akpọ ewu. Igbo oche nwa dịkara mba omenala arịbata na Hibru akpụ ewu na neba ebe ndị ahụ n'ọbala dịka ezumaka ọ bụ ndị nyocha nye mere anyị na bagụ ana m ekele ndị Igbo iwe eji mma mmanya tụrụ ụkwane Ngwakirizie odogwu nwoke a na-akpọ Idu n'Igbo Ukwu. Ndị Igbo ekene m unu. Ndị Igbo ekene m unu. Ekenekwa m unu n'Eke, kene unu n'Orie, kene unu n'Afọ, kene unu na Nkwọ. Na-asị na ọ ga-adịrị unu mma Chineke gọzie unu. Ọdịda anyị dara anyị ga-ekulite. Asị na ọ na-abụ ochekata ka ọ dị njọ na ọ ga-adị mma. Ihe mebiri emebi na ọ ga-abụ nnọkọta emekwakwa ya ọchapụ. Ọ ga-adịrị anyị mma n'Igbo niile. Aha m bụ His Royal Highness Martin Nwafọ Eze ọya bụ afa m. Akwakarịgozi ngwongwo ọ bụrụ dọkịta, barista, idu nke abụọ n'Igbo Ukwu.
anyị na-ekene gị. Daalụ. Igbo na ndị Hibru bụ nwanne, ofu ụmụnne ka abụ ha. Ama m etu m ga-esi kene ebe ndị a bụ Ichie na mbọ niile ha na-agba ime ka Igbo ghọtakwa na ha bụ otu. Ana m ekene ha, ọ ga-adọrọ ha mma na Eke, dọrọ ha mma n'Oye, dọrọ ha mma na Nkwọ, dọrọ ha mma n'ụbọchị Afọ. Ọ gaghị ete aka, ọ ga-emerịrị ọ daba. Onyinye nke Chineke nyere ndị Igbo ọ pụrụ iche n'oge a ndị a na-arụ ọrụ a. Ọ dị mkpa ebe onye ọbụla nọ n'ugwu, ọ nọ na ndịda, ọ nọ n'obodo oyibo, ka ọ mara na akụrụ unu. Eji m oghere a na-ekene ụlọ ọrụ ndị Bichek International maka ọha bụ isi afro wee kwawa okpu ịma etu Igbo ga-esi nnọchigatakwa bụrụ otu, ghọta onwe ha na ha bụ nwanne, nke bụ ihe dịkarịrị mkpa n'ụwa maka onye amaghị ebe o siri bịa, ihe efunarị ya. Ana m ayọ ndị Igbo niile biko ka egee ha Bichek International ntị na ihe ọrụ o bidoro kamgbe na-arụ, ka anyị mara onwe anyị, n'ochigakwa bụrụ otu, mara ebe anyị si bido, mara ihe ngwongwo Chineke kwanyere anyị. Chineke ga-enye aka zaa anyị oku, ọ na-aza na ama ndị ọ ga-azarịrị anyị oku n'aha Jizọs. Oche eze Igbo na Igbo ukwu kirie ya. Ndị Igbo m, ụtụtụ ọma nụ. Onye biri ibi ebiri, onye nna n'onye bụ Her Royal Highness Nwakaego Bernice Eze, oche eze Igbo ukwu. Udo dịrị unu. Ana m ekene ndị Igbo niile, ndị niile na-agba mbọ ka achịkọta Igbo, ka Igbo kwuo ofu mee. Ndị na-agagharị n'Igbo niile na-eme ka ndị mmadụ ghọta n'ọkwa na Igbo bụ ofu onye mụsara Igbo niile. Ụmụ ofu onye ama nọkọtazi bịa na-akpa iche iche, maka anyị na-akpa iche iche, ndị iro abata kposasị anyị wee na-asị biko ka anyị bụrụ n'ofu. Okwu n'ụbọchị tata na-aga n'ebe ụmụ nwanyị nọ, maka ọbụkwa nna nwanyị gbachi nkịtị ihe a na-emebi. Nwanyị bụ onu bụ isi, ebe o dowere ebe o chigharịara onu, isi aga ebe ahụ. O buru isi baa ọhịa, isi abaa ọhịa. So n'ezinụlọ, nwoke bụ isi ezinụlọ. Nwoke ga na-atụpụta ihe a na-eme, nwaanyị ga na-achịkwazie, maka atụpụta achịkwa ha achịkwa, ọ daa n'aja. Nnọọ nwanne m. Aha m bụ Chief Honorable Carol Ekwensu, ọnọdụ ugo na Idu Kingdom. Nkwenye m bụ na ụmụ Israel abịago, bụ ibe niile aka achọje n'aka anyị confirm, and ibe agụgo ọtụtụ ebe ba jere kwusa ba abịazi ebe a, bụ ụdị mark gosiri na nwanne be na ebe a nwee. Ndị Igbo ana m ekele unu ka onye ọbụla mara eziokwu, mara ebe nne ya na nna ya si, na asị na eziokwu bụ ndụ. Daalụ. Okay. Afọ m bụ Isaac Ugboanugo Nama, agba ezi agụlụ agụlere. Amụrụ m exactly n'ezi agụlụ otu. Enwere m afọ otu, mana ọ bụ na ndecha ife a na-etinye evangelist maka m calling oziọma. So ndecha Isaac nna agba Ugboanugo ntenye evangelist. Dịka asị na Igbo da n'elu, mana Igbo adọrọ n'elu, mmadụ adada n'elu. Na
eri ahụ bụ nwa Gad bụ nwa Jacob. Ije na Bible, the book of Genesis, you will have iPad get type wa eri more Gad. A full back 20 something chapters. Nehu maka eri. So now eziokwu ka ọ bụ. Ugbu anyị natara kirie nke His Royal Highness Eze Chukwuemeka Eri Ezeora of Aguleri. Mwa His Royal Majesty Eze Chukwuemeka Eri Ezeora 34 Eze Akajowe ebe a bụ Gad Idu Kingdom in Aguleri. Ajimaka na abụọ anabata na mgbasa ozi ka ọja dịla Igbo mma maka na ndị abụmala ibe ukwu n'akwụkwọ dị mkpa nkụwale mmụwa akụwarọ maka na na-aka na-achọpụta Igbo danyere mmadụ na-adara mana ka nkụwale Igbo bụ Igbo ọ kene ewu Chukwu ahụ dewere anyị na Chukwu ekwugo na anyị nwugo na anyị nwugo na Igbo adara n'elu tere ebu nna anyị gwere okwu abụ n'ọnụ pụtagolo ibe ntị na n'ugwu ka ọnụ nke izi bụ na Igbo adara n'elu na mmadụ anadoro n'elu. Igbo na ụmụ Izrel bụ nwanne. Ndị Igbo na ụmụ Izrel mere gịnị bụ nwanne maka gịnị na mmezu ya bụ na ndị Igbo bụ Igbo ndị maara ibe bụrụ akwụkwọ mgbe Igbo achọpụtara ebe Igbo si ọtụtụ dị n'Igbo da n'elu ma mmadụ a na-adara n'elu otu deli n'Igbo mere anwụwa ada ma nwere anwụwa mere na mmadụ a na-adara n'elu. Tata anyị chọpụtago na ebu nna Igbo bụ Eri bụ nwa nke ise Gad nwa nke asaa Jacob ụmụ Israel. Nya na m kọwara gị na Igbo na Israel mere gịnị bụ nwanne ma ọ bụ Igbo si Israel o ma ọ bụ Israel si Igbo na Igbo na Israel mere gịnị bụ nwanne. Ọwa abụrụ na onye bụ nna Igbo bụ Eri andị nnekwu anwụlị ka ọ bụla anyị na onye bụ nna anyị bụ nwa Chineke kpọmkwem asọ onye ya na enigwe na-emere gịnị emejeneta ọkụ mmụọ ka ndị Igbo melie mara na usoro ndị Igbo ya esi akara akaba wapụtachi ibe bụ na amali Chineke amaliba maka ọmụ Chineke akpọkwem. Nwa na-eche na ọbịa unu bịara na obi Eri na obu Gad na obi Igbo tata ji abụ ezigbo ọka abụla Igbo niile ma ndị aka amụta Igbo che nọ mmadụ na-emewe ma mmadụ ya na-emere owe n'Igbo na-eme onwewe mana ikpe amara onye na-eme iwe ma ya bụ na ọ mara ihe ọ na-eme. Tata bụ ka m na-eche na onye ahụ gbakọjụọ zuko na unu bịachaa ije unu bịara ya ka ọlị tiwa ọgbakọ Igbo nsube onye na-amara nne ya amalị nne ya anịba amalị nna wa ahụ Chukwu emeela ibe ọ na-emele nwa ya maka asị na nwa amụta nwa amụta ibie maka mbido ụwa na akwụkwọ adịrị ọbụ akwụkwọ ya na-ede onyonyo picha unu ese ekere ọdị na onye a bụ nnekwu nna anyị bụ na nkọwa etu asị nwanne bụ na mmiri ka o si wee bịa wee si saịdị Israel wee gbaa mmiri wee bịa ebe a bụ ya na-akpọ Eri. Oge na-agba gị ebe a na ụgbọelu adịrọ na ụgbọala adịrọ n'ụsọ mmiri ka ndị nna nna ji eme gịnị ji eme njem na mmiri a ka o si wee bịa. Nkọwa bụ na-asị na osi Israel nkọwa na osi Israel na ọ gbakwula nna ya kwụ na onye mmụ ya bụ Gad kwụ na ịmụ Gad bụ Jacob and Jacob ka anyị ma anọ nya bụ nna mmụ Israel
ibe ọ bụ na Jacob bụ nna Israel, and Israel bụ Igbo, I mean Ibru bụ Igbo, Igbo bụrụ Ibru. So na ibe ọ bụ na akwụkwọ pụtaziri wee dee na Jacob bụ ụmụ Israel bụ Jacob, ma Jacob a bụ nna anyị. O gosiri anyị na n'Igbo na Israel mere gịnị bụ nwanne. And nkọwa ka o wee gbawa anya ọfụma bụ na n'Igbo na Ibru bụ ovu. So ihe ajụsị ma na bụ kedu mụ Jacob ọ bụrụ Israel bụrụ nna Igbo. Anyị chọpụtara na Jacob bụ Nwachukwu ka ọ bụ Nwachukwu nwa Chineke ka ọ bụ. Ebe ọ bụ na ọ na-agbụli aka iso n'Igbo bụ ụmụ Chineke. Ogbochi Igbo na-enwe bụ na ba amarozi ibe ba si, mana tata gbuo na amaghị ebe anyị si na ibe anyị si bụ Nwachukwu. Kaba ncha niile so usoro nke Chineke ka ezigbo n'ime Chineke wee mee gịnị wee mee eluigwe. Ihe tie gbalị elu ma n'ime mmụọ ma n'ibe maka ibe sike ike asị gị na abụ na vision ma ọ na-alụ na nlọ. Anyị alụgo nlọ na Igbo na Israel bụ owu, Igbo na Ibru bụ owu. Anyị abụgo na vision na Igbo na Ibru bụ owu. Anyị abụgo na ive nkịtị na Igbo na Ibru bụ owu. And ibe niile onye guzoro iwe ibulu owu bụ Chineke, okwu ọnụ Chineke. Ịchọkwuzie usoro ọbụla na-etu aka o si wadị. Agwọ gị na ndị mmadụ bụ abịa jụọ m ma ọ bụ Igbo si Israel ma Israel si Igbo na nwanne anyị cha bụ nwanne na-amụta nwa amụta ibia etu akwụwa si agbasa. Ọtụtụ n'ime unu maka aka amali ka Adam na Eve ziwa aga. Ngosi erike ịnanya na my right hand ebe a na ibu nwoke nna akpọ eri ka nna ezukọ gị. Ibe ndụrụ aka bụ nwoke nna ebe a ka a na-akpọ eri. Eri a bụ nwa nke ise Gad nwa nke ise Jacob. Eri a nkọwa ya bụ mmiri ka o si wee bịa na-agbọ gị na ụgbọelu adịrọ na ụgbọala adịrọ. Eri a bụ na-agba gị ịnanya ebu ibe oyi na-arụ. Ibe oyi na-arụ nwa na akwa ndị ọcha mepụtara ekerọpụta na akpụkpọ anụ ma abiligbo osisi ma akwụkwọ ka ndị nna nna ji eme gịnị jem ọgọdọ. Okpu bụ akpụ anụ ka eji wee nne. Ọ bụrụ nwoke anụ na onye anụ na n'etiti ya bụ nye Amerịka dị ime eji mee gịnị ka ọ pụta ire. Nwoke onye abụ ire. Anya akụkọ mbido taa akọwalị gị maka ya chi eje chi abụọ. Ibe egwuere m n'ibe a na ndị oyibo nenechara m arụ a na-akpọ DNA ka awa amali ezo ha na-eneche wee bue m ya. Usoro eri ma ibe anyị nwere gbasara erigo nne ihe gbasara mmekọ ka ndị Igbo ji eme ire ka ndị Israel ji eme ire gosi anyị bụ na anyị bụ nwanne rili nne nke ndị oyibo pụtakwa iwe achọpụtawa na-agba gị na ibe memiri anyị azụ melegara anyị azụ bụ na oyibo ekere dị oge ahụ. O nwere dị ka akwụkwọ, o nwere ebe anyị si eme na Igbo apụta etu ada eso mụta na nwa mụta nwe ya mụta ibie eriwe abata n'ebe anyị nọ Igbo agbasabazie. Anyị chọpụtara na Arali abụ nwanne eri bụ onye isi be bụ nya Margaret le Aros gbasara ebe 16 or 17 steeti na Nigeria n'ọnwa. And anyị na-agba ma na-emekọ na Aro bụ ụmụnne eri. Anyị chabụrụ ụmụnne bụrụ ndị Igbo bụrụ ndị Ibru bụrụ ndị ụmụnne Israel wee biri na mbeche na-enwe. Nya na ọsọsọ unu nwe na-aga ụwa niile okilikili ji eme ka okwu ọnụ anyị na-ekwupụta ire ka Igbo jiri ovu obi wa akpawa alụ jiri ovu obi nwanne mee na jiri ovu obi chikwu Chineke amalewa ife ọbụla anyị na-ayọzi Chineke onwe ike megịnị meela anyị. Anyị na-ekele gị. Deje. Igbo abịara obodo na-abụ n'ovu mbịa ka abịara. Ovu Igbo abịara bụ na ọbịbịa eri na ụmụnne bụ Arali and Arodi batale wa wee buse ibe dị iche bụ na eri bụ nya bụ nwa nke izi feson wee setụlụ n'ebe anọ setụlụ n'obi Gad. Setụlụ setụlụ obi Gad wa lụọ nlụ nna ya bụ Gad obi a na-akpọ Obu Gad nọ nwa na-alụlụ nna Obu nji wee lote nnekwu nnaba na nnaba bụ Gad. Obu ni dị n'ebe a nji eduga wee je nya bụ Obu Gad ahụ. O nwere ebe ọzọ Obu Gad ahụ dị na Igbo niile.
ndị Israel agbago mbọ gbakwasị nọ ndị Israel bịara na obi ebe a mụ na gị nọ wa gwa mụ na gị na-abụ na onwe mgbawa na-achọ achọ bụ ere n'onye ka a chọrọ wa bịa anawa achọpụtaghị nwa abụ nọ n'obi ebe a ka o setụrụ anyị malịba anyị eme ka anyị mee ka ụwa malị ka anyị na-aba jikọta ọnụ bụrụ ovu na anyị na-abụ nwanne anyị asịra na anyị dara n'elu na mmadụ a na-adara n'elu igbo ọbịa ndị Izrel akaligo ndị Izrel abịalugo n'ọnwa anwa ugboro karịa ugboro 10 evidence m egosikwulu na ba achọpụtago na vidiyo dịcha nji enye gị ilu okikiri nye mmadụ ji anya ahụ abụ ọzọ ntụ ka ọ bụ ibe ọbụla iji anya gị wawụ ọ bụ ọzọ na-elu ị na-agụ mmadụ si ene gị vidiyo ha sịrị na-ewu ka ba bịachara na ọ bụ ndị Izrel nke nwanwe nke ha bịara nọ mkpụrụ ụbọchị 12 aga n'Imo ma abịa ma Enugu ma Ebonyi ma Anambra wee bukotie si yes na ba achọpụtago nwere vidiyo nweta. Ọ dị mma, anyị eje igosi unu nye bụ okwute, gosikwa unu obu Gad, gosi unu ọtụtụ ihe gosi na ndị Israel bụ ụmụnne anyị abịago obodo a. Dịka anyị si gwa unu mgbe a nụrụ ọgụ 1967 ihe ndị Israel mere iji wee gosi na ha na-eche na anyị na ha bụ nwanne, mana ugbu a ọ bụrụzi na ha na-eche kama na ịnụrụ ka eze ọrịa si akọwa maka na ihe na-ebute ha ji abịa obodo a abịasị adịbakwa achọpụtago ekwekwu olu and ndị na-eme ka achọpụta n'Israel Israel ji mere okwu ndị bụ ekwuo ekweli n'Israel bụ ndị a na-akpọ ndị rabai and rabai nọ n'Israel bụ onye isi rabai nọ n'Israel ekwugo na ndị Israel na Igbo bụ nwanne. Rabai nọ na Amerịka bụ isi rabai nọ na Amerịka ekwugo na ndị Israel na Igbo bụ nwanne, kwuo na adịmma and usoro Igbo na Israel nwanne siri ike karịa ma nke ndị Etiopia na golu Israel ji ebulu na ọ bụrụ eji eme ọnụ n'okwu ọnụ Chineke. Ekenekwa nga ọzọ ite ọchọ ka anyị gaa n'ebe anyị chọrọ nga. Igbo ekene m unu. Mụnwa bụ Anthony Odumegwu Obirigwe, Odumobi the 6th of Ijere Kingdom, the traditional ruler of Okpeze, member Eze Eri Cabinet. Ndewo. ị na-anya ugbu a ị ga-afụ ụlọ anwa ị na-ekiri ugbu a bụ obu Gad maọbụ a na-abịa obuga maọbụ obu Gad bụ ụlọ eri rụrụ na ncheta nna ya Gad bụ nwa Jacob na ncheta Gad ọ ya ka eji rụọ ụlọ anyị na-ekiri ugbu a. Ọ rụrụ na wee runye ya n'afa nna ya Gad, runyekwa ya n'afa Chineke. Ụlọ anyị na-ekiri ugbu a dị n'Enugu Aguleri. Unu nwa ndị Igbo na-ekiri m mara ihe obu pụtara na obu bụ ebe bụ isi obi obodo maọbụ ngwuru, ebe a ka diọkpara maọbụ onye bụ okenye na-anọ, ebe a ka a na-edowe ọtụtụ ihe. Ị na-anya n'ime obi a kịta ị ga-afụ ọtụtụ ihe dị na ya, ma ekwe ma alo ma ife a edere na iji wee cheta na ọ bụ Hibru ka anyị si wee bịa. Ọ bụrụ ndị kịta dere ya. Ị na-anya n'ọnụ ụzọ esi abanye n'obi a kịta ị ga-afụ ihe ahụ esere ese ebe a kịta na-alụ aka kịta bụ David Star. Ọ David nwe star n'ụwa niile, mana ịfụrụ ya n'ọdụ na ana Igbo ebe a. Star anyị na-ekiri dụbụ n'akwa ndị Igbo na-eyi gboo. Inekwa anya na onyogo ndị ụfọdụ dị na ahụ aja n'ụlọ bee aka ji ọfọ, ihe afụkwa akwa ndị Igbo yi bụ nyanwa bụ David Star. David Star ị na-ekiri ugbu a dị n'ego ochie nke anyị na-eji eme ife na Naịjirịa. Ị ga-ajụzi onwe gị gịnị kpatara
o ji bata n'ihi na ọ na-abụ Naijiria ha dị agbụrụ ịtọ mebere Naijiria eweta ihe ndị Yoruba ji biri eweta ihe ndị Hausa ji biri weta ihe ndị Igbo ji biri were mebe ego ọ bụ nke e wetara n'akụkụ nke Igbo ka eji mebe ego ochie ego mkpụrụ ego nke ochie wee tinye ya David Star anwa nke ndị Igbo eji mara ndị Igbo gboo gboo ihe a bụ iji gosi gị na ọ bụrụ ihe na-ekwu ka ọ wee bụrụ na ọ bụ ife mere eme jee nenezie mkpụrụ ego anyị nke gboo efu David Star ahụ na-ekwu ya ka ọ dị na Obi Gad ọ bụrụ kịta ka esere ya onye ọbụla mma ife n'afọ gara aga ma 18 ma 17 tupu ekpokọbere Naijiria ọnụ ga-ekwenye na ndị Igbo na-esi ya n'akwa fa na-esi ya mana ochefa wee dịrịsị ya gaba ebe enwe bụ ya nwa ndị Hebrew writing nke ahụ ndị Israel nwere ebe tupu ọ dị ụdị enwe bụ na ana nkịtị ka ọ dị ọ ka bịachara ebe ka ọ dị n'uzuzu ka eji wee see nye foto wee nwere simenti ibe nwanyị na ọbụla simenti ụmụ simenti dị nọ mọd haus ka wee tinye elukwu ya ụdị ha ọ dị ọ ha ma gwara anyị dị mini ya nwa dị na anyị ya nwere ya anyị kwanye na anyị nwere ya iwe osise ma ọbịbịa m Israel breed the meaning to this thing kawara si dị na na ha kọwara na obi a bụ obi nke ga na onye ọbụla abụ onye bụ nsogbu mata na obi a na nsogbu ahụ na-apụ n'ime ma onye ibu ụlọ bụ ihe bụ mkpịa bụ n'obulu ihe bịa n'ogbe a ibe dị ugbu a na ọ na-ebulu nke chọkle nka maka na ebe a bụ obi dị nsọ enweela eze n'ime onwe ya ka anyị ra nọ n'akụkụ ya ma ụmụnne ya nwere ya naba n'ime nke a sọsọ ya na-ekwute n'ime ebe a ụfọdụ na-echi gị echichi bụ ọnọdụ na sadị nka nọ na sadị nka gị nwanọdụ ebe a echi ka egbe eji mụ mmadụ okoro onwe onye bagara n'ime ebe a na brez sọsọ ya na-anọ ebe si a na-aba ugbu a ihe a bụ ukwu eze ahụ nọ n'elu ebukwu ya dị na ya ka ọ ji bụrụ eze nke ọdịnala ndị Igbo niile eze nke ọdịnala Igbo niile ọsọsọ nke ebe so ebe a bụ opi nke a bụ ihe a bụ ibe ọ na-abịa chọọchị ibe nwanne bụ ọbịa ibe a bụ ọbịa agụ ọrụ ka ọgọ ihe a ka na-akpọkwasị agụdọgọgọ chọọgụ istepụla ịta isi ebe ya na-ekwetego n'ihu ekwurube eziokwu ihe anyị ji ebu ọkpa nkịta abata ebe a bụ na ebe anyị nọ n'ebe oboga eji mmanụ oboga abara n'eziokwu esulo oyibo to ụda ntọ mgbe eji bata ebe a enwefu ihe niile bụ ụkwasị maka na ọkwa gị kwọ igbo ụkwọ nkịtị ihe a bụ onwe bụ nya ka ọ na-ekwu ma ọ nwere taịm o ji ekwu iche maka echichi mgbe gboo bụ nya ka eji akpụta eze n'ọla shiovo dịka ebe 4-5-30 akwụọ ya nke izi kwụọ ya nke ịbụ luzie taịm eji akpụta ya mana ka o ji ekwu nne bụ onwe emume bụ na ị na-eme ịda na-eji echi mmadụ echichi maọbụ na o nwere olili eze ji eli ka eji ezi ozi ihe a bụ ancestral shrine ya bụ okposi echi ndị ichie ndị pefa maka na okpu a ebukọtara ọnụ site n'ebe anyị nọ na chi ya azụ bụ okpu nke ndị ụlọ site n'ebe nke a na chi ya azụ bụ palace nke Igbo niile bido n'ebe a na chi ya azụ na ebe nke a n'ebe a na chi ya azụ bụ okpu nke ndị pefa mgbe ọ dị bụ mgbe o nwere ezi a na-akpọ ọgwa dị n'ime ọgwa ịsa ya bụ ezi dị ebe a mechike so ihe a bụ ọgwa dị n'ime ọgwa ịsa ya obi dị n'ime obi ịsa ezi dị mechike ya ebe a ka emechiri ụzọ dịbụ ebe anyị na-enweta ihe anyị na-ekwu na a na-akọwa na ụzọ dịbụ ebe ha tụgoro ife n'ụzọ dịbụ ebe a na-emechiri ya emechi ụzọ a bụ ebe ndị mmadụ na-esi n'azụ ụlọ were aba n'ime obi ịsa nke a bụ onye bụ ọkpala afa chichala nne ọ dị ka onye nke chichala onye nke achịa nwerekwa onye wechila eze dịka ọ gwara gị na nna ya chịrọ na nna nna ya chịrọ bikọz eze nke bebe
na-aga within the Ọ bụrụ na Ezora ọ bụ onye dị- lineage na onye okwe onye okwe bụ eze Yes. ọ ba n'ime ya onye ha bụla ya. Ọ bụrụ hereditary nke a bụkwa nke a tọrọ nke a sọrọ nke onye nke nọchala n'obi a wa onye nke Onye anọ nke abụọ nọ. onye nke a nọchazie o welite onye nke nọkịta a na-akpọ ekwuo adị na gboo ọ dị mma nke a bụ nke a bụzi eze anọ ugbu a bụ ya mgbe o chiri Mgbe o chiri anyị afụgo ya na 1976 Okay. around 21 years. Ndị ichie etu ndị Igbo na-adị na gboo Ndị ichie. Nke a bụ ya ka obi si adị enwe na-agọ mmụọ nke kịta bụ atụ atụ nke a bụ efi Igbo efi Igbo ndị nke ọzọ ndị dị iche iche bụ anụ dị iche iche ọtụtụ n'ime ebe apụgo like nke dị nke a ka a na-akpọ ezi alịka isi ediba nke ọzọ nọkwa n'isi ebe na-ebu disema atụ again ndị nke ọzọ bụ anụ ndị ọzọ dị iche iche. amago m nke a bụ amị ya dịcha ndị a niile nke ọzọ onye ndị a niile dịcha bụ anụ a na-echekwa isi echekwa ọ bụrụ ha ncha na ọtụtụ n'ime ha apụgo. maka na obu gari there's no gate. Ọ bụ na anya na mgbe abụọ ogbe mbụ na foto dị ebe ọ nwere nnukwu nkwụ okwu ebe a nkwụ isi a na-akpọ nkwụ isi a nkwụ nne ebe a ntị nke ọzọ bata ekele mposi ebe a bụ so o nwere onye ọzọ na-abịa abụrụ nya nwara ebe a ọbịbịa eze ya naka edebere na ụda mgbe ọ bịara the coronation of eze ihe a bụ baadị ndị Israel ebele bụ na ha ihe a taa nwa anyị na-eyi onye a bụ ihe ihe ome ijiji anyị rụ ụwa mana ndị Israel bịazi si nọ Star of David ọ na-aga na ihe anyị na ha na-abụ ihe anyị na-ekwu ka ha na-ekwu. ọ dị mma ndị Igbo ihe mmụta ọzọ dị ebe a bụ na ọkọlọtọ a dị ebe a bụ ọkọlọtọ ndị Igbo na-ejibu egosi ife ha bụ. Ị na-akọwa na mgbe ndị Israel bịaziri ha bịara bụ ndị Israel si anyị kedu ihe dị a anyị si a na-eji m mmalụ anyị bụ ụmụ ya ha wee sị na ihe ha na-akpụ ya bụ the Star of David anyị si a na ọ bụ ihe omume anyị dị mma godu na ị na-etụgharị ego gboo ihe gosiri na Igbo so nwere ego gboo bụ star na ọ dị n'ime ego ndị ego ahụ mana ọnya ka ejiji anyị dị ya anyị bụ nọda na obi ere nwe ịbaga n'ime na enite na anyị na-eyi na anyị na-enwe Star of ere ede ere n'ime anyị na-ede ere n'ime ha so ọ bụla ejiji anyị mana ha gaziri ọ bụla ofu ihe ha chọpụtara anyị jisi aka ike gosi na anyị na-abụ nwanne o nwere ihe anyị nwere na-adịrọ ọbụ dị star n'oche mgbọ ka atụrụ anyị na-etinye nwere nke atụrụ n'ime ọdụ so anyị na-etinye n'ime oche mgbọ tupu ndị Israel ha bịara. before Israel abịa Israel bịara ụnyaahụ so onye a dịbụ na anyị jibu ya aka tupu abịa. Ndị Igbo anyị afụgo ya na ihe ndị a na ndị Igbo na-emebu ya dịka ọkọlọtọfa tupu ndị Israel bịa nchọpụta wee na-akọwakwa na ọkwa ofu ọkọlọtọ ka ha jikwa eme ihe na be ha. Isikwa n'akụkụ a nekwe anya ifukwa ukpo eze ahụ a na-ekwu ebe anyị basịrị kịta ọ bụ ukpo eze ahụ bụ ihe a ebe a ka eze ọra na-achị obodo a na-anọ etu a ka ọ dịbara mgbe gboo ka dịkwa ugbu a
ugbu a anyị eje na eze agụve eze nke ịpụ ebe eriri wee too osisi a na-akpọ mmiri akụ. ugbu a anyị na-achọzi ka anyị jee n'eze agụve eze nke abụọ ka anyị fụ ebe eniri ya na ihe arịma ukwu osisi atọ na-egosi ka anyị jee. mgbe ọ nwụrụ na dute so na histrị na-asị na mgbe eji bịa ọnwụ na oge udumere abịazie ọbụna ọ bụrụzi onye ga-ebupụ a ewe egwu ogwu kpoluo ndị vọlọni tinye n'obodo mbọsị o mere ọgwụ ụbọchị na ofu mbọsị osisi nke a wee puo n'elu ini ya. So mgbe osisi pụrụ n'elu ini ọ bụ ihe ntụnanya na-enyere mmadụ na ọgwụ mkpụrụ ụbọchị na mkpụrụ ụbọchị osisi puo enwee jụrụ ese. Ọ bụrụ taa na na-eme na mgbe mbụ bụ ihe mee aja jugodu ese ndị ajụrụ ava ndị ọvụvụva nwee sị na osisi a bụ ihe ịrụba ama na agụba anwụrụ anwụ si chekwaba osisi ahụ agbazie oge n'akụkụ osisi ahụ. O toro aka ọma ọgwụ mkpụrụ ụbọchị na n'ofu mbọchị ọzọ nke epukwesịkwa n'akụkụ nke ya. Ọgwụ mkpụrụ ụbọchị na ofu ụbọchị 21 days. Nke apụkwe nke ya n'akụkụ nke ahụ. Ndị ahụ ka jebekwa asụ na ozube na ọka ya bịa mmụọ after another 21 days nke abụọ. Osi na-ata nwere ofu mgbọrọgwụ anyị ga-aga ka mgbọrọgwụ eji akọwachala anyị ga-aga hụ na mgbe gboo. Mgbe mbụ anyị amara arọ n'ọdị ọ bụ ọbịbịa ndị mmadụ ndị Israel na ndị a na-akpọ archaeology bịazili wee nene wee gwa anyị how many thousand years ọnọgologodo si agụve. Ama na ihe a na-akpọ ya bụ miracle tree anyị na-akpọ ya bụ eze agụve. Ọdụtụ ụdị oji dị na be anyị na ihe ọbụla na-alụ ezigbo ọlụ na ndị be anyị na-edokwu ya dịka alụsị. N'akụkụ nke ọzọ egozigo n'akụkụ iwu dịka okwu alụsị ibe ndị mmadụ na-abịa ekele. O nwere ike taa na ọbụla akpụtala ezi a na-akpụta ezi na-esi ite na ikwudo isi ite na-ekpele ekpele ndị be anyị na-ebezi ya dịka alụsị. Mana ndị oyibo nchọpụtara ya mana na ọ bụ eze agụve ha ka anọ bụ miracle tree. 3 trees nwere 1 root. Osisi atọ nwere ofu mgbọrọgwụ. Ka anyị gazie ka ngosi unu ka ha na-atọ ji jikọta ị na-ihu na mgbọrọgwụ osi na-aba ajọ anyị na-ekwu nke ebe a dị n'ime o nwere ihe abụrụ ebe o si mele. I got for not joining around. Or join my girl. Yes, no, I'm less of a papa. Eba, I say, and I'm not going to get you. No, I had to get the labor on one. What if one? Nke a bụ
eze nke bụ second king eze Agube Ezora 2 1033 BC and 958 BC. Ezora eze Agube ọnwụ ya ka a na-akọwa maka ya. Nkọwa ya ka ọ bụ aka ọsịsọ bụ na eze Agube anwụrụ enyenye n'ibe niile oluo 21 days o si nwepụ na the tomb. Ndị nna nna ya jụrụ ese kedu ebe mere nne agbalịba ama bụ ndị prophet and the prophetess ba chekwa osisi ahụ na osisi abụ iji na-akpọkwa ya bụ eze Agube. Aha eze abụ eze nke ịbọ. Nke bụ ogige agbara ebe a. Yes. Ka anyị na-chiekwa n'obi ka anyị na-aga Na mmụọ Ezora unu bịa. Chebiri season 3